Nwere otu mgbe otu nwoke umengwụ bụ ọ nọrọ sọsọ na-achọ ụzọ ọ ga-esi nwetasi ihe niile ọ chọrọ na-arụghị ihe ọbụla. Otu ụbọchị ka o biniri ịgaga achọ ihe ọ ga-eri. Ọ gagidere wee fụọ otu ukwu osisi, mkpụrụ niile dị n'elu ya chachara acha. O negharịrị anya ka ọ mara ma onwe onye na-abịa n'ọfụhụ. O wee here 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 wee rigoro n'ukwu osisi a ka o jeje ghọrọ mkpụrụ dị na ya ka ọ taa anụ, ka ọ tajuo afọ dịka onye umengwụ ọ bụ. Oge ọ nọ n'elu osisi, onye nwe ukwu osisi wee bịa wee fụ ya, wee buru mkpara wee chụba ya. Oge ọ fụrụ onye nwe ukwu osisi, o ji ọsọ wee rituo, wee wepụ ọsọ wee jee n'ọhịa jee zoo. Nke a ka o zoro wee nọrọ ebe ahụ, ọ dị ya ka ebe niile ajụgo oyi. O wee binie wee pụba. Oge ọ gagidere, ọ gatara pụọ efu ebe ụmụ anụmanụ nọ, mana o nwere ihe ịtụnanya dịnụ. Ọ fụrụ otu nkịta ọhịa ọnya majiri ụkwụ na-abụ, fụ ka o si were ụkwụ na-abụ wee na-agazi. Nke a tụrụ ya n'anya. Kedu ka nkịta ọhịa si wee na-emenwu ihe a? Kee ka o si wee na-aga ije? Kee ka o si na-enyenwu onwe ya nri? Kee ka o si dịnwuo ndụ n'ime ọnọdụ ọ nọ na ya? Oge ọ nọ na-eche nke a, na-eche ka nkịta ọhịa si enyenwu onwe ya nri, lekwa ofu ọdụm ka ọ na-abịa kpụrụ anụ n'ọnụ. Oge ụmụ anụmanụ ndị ọzọ fụrụ ọdụm a, ha ncha fenie, ndị n'ọsọ, ndị na-efe efe fenie, ndị ji ụkwụ aga gbaba ọsọ. Nwoke a umengwụ a rịgoro ukwu osisi ka o zoo onwe ya, ma nọrọkwa ebe a na-ene anya ka ọ mara n'ihe nkịta ọhịa na-enweghị ụkwụ na-abọ ga-eme, were so ụkwụ na-abọ ga-eme. Mana ihe ọ fọtụrụ ya n'anya na ọdụm a bịa bịa were anụ n'ọkpụ n'ọnụ wee tọgbọrọ nkịta ọhịa. Aa, nke a tụrụ ya n'anya. O wee sị n'ezie na nke a bụkwa aka ọlụ Chineke. O wee sị, onye a bụ na Chukwu nwere ihe ọ na-echere onye ọbụla nke nọ n'ụwa a. O wee sị na ọ ga-eje ka o jeje nọrọ ka ndị mmadụ wee mekwerie otu ọdụm a si wee mere nkịta ọhịa. O si n'ukwu osisi wee rituo, wee jee n'ofu akụkụ osisi wee jee nọdụ, nọrọ ebe a na-eche ka ndị jere ahịa, ndị jere ọrụ ka ha nata ka e wetara ihe ọ ga-eri, dịka otu o si wee fụ ọdụm mere nkịta ọhịa. Ọ nọgidere ebe a chi jie foo. Na ebe a abalị abụọ, o nweghị onye ọ fụrụ. Agụụ si ka ọ tawa ya mkpịrị afọ, wee binie wee naba ịchọ ihe ọ ga-eri. Ọ pụtara n'ụzọ wee fụ otu nwoke isi awọ, wee kọọrọ ya ihe ọ hụrụ, kọọrọ ya ihe ịtụnanya niile ọ hụrụ. Nwoke isi awọ a kpọrọ ya wee nata be ya, wee kuru mmiri nye ya, kuru nri nye ya. Oge o rijuchara afọ ma ṅụjuo mmiri afọ, nwoke isi awọ dọwara ya ọdụ wee nye ya ndụmọdụ, wee sị ya ee, na Chukwu bụ onye obi ebere, na ọ bụ Chukwu na-enyere ya bụ nkịta ọhịa aka, na Chukwu bụkwa onye echiche, bụkwa echiche ọma ka o nwere ebe mmadụ niile nọ. Mana nwoke a gwara ya sị ya na echiche Chukwu ebe ị nọ abụghị otu ahụ isi wee fụ ya bụ nkịta ọhịa, kama na ebe echiche Chukwu dị n'ebe ị nọ bụ ka ị dị ka ya bụ ọdụm nke na-eweta ihe oriri na-enye ya bụ nkịta ọhịa. Nke a bụ ndụmọdụ a nwoke a nyere ya. Site n'oge a wee gawa, nwoke a wee kpebie, onye umengwụ wee kpebie na ọ ga-ebido wee rụba ọrụ, chọọ ihe ọ ga-eme dịka ibe ya. Maka na Igbo si na ọ bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Onye rụọ o rie. Ifochakpi wọọ.